ụzọ m ọzọ na-atinu na-asị na gịnị mere asị na ọfịa na-asọ nkata nye epu n'elu ụmụnne m ekene m unu biko eji m obi aṅụrị wee na-ekene ụlọ na unu si wee donye anyị ukwu anyị wee mee mmemme nke anyị ji wee gbara ndị ajadu krismas ka ha na ụmụ ha wee fefe fa na-eri anyị nyere ndị agha mere ma etinyego m ya n'ihe onyonyo merụ ndị Owerri wee bil mekwazi arụ ndị Enugu ha rie sọsọ ndị Owerri bụ ndị anyị na-esi ọrụ mana ndị Enugu esiri anyị maka Owerri branch ka bụ new branch emepere ọfụ mana na afọ ọzọ na-abịa abịa Chineke ga-eme amara biko ị na-anya na keta ihe na-akọ na wọchị ibe m na 11:30 efinishi m emesi m ihe m na-eme na anị maka anyị nwekwa ndị bịazili dịka nsikwa enwe ndị paakị nyebezie ha nke ka mgbagote elu ebe azụ ike ọ bụ ofu ajadu nwa ya dị 10 months si m na nwa ya na-anwụ anwụ na-ene nwa nwata na asọsị na-adịzi ọsị na oyi bara nwa ahụ na ọkpụ ya jee na nke nọọsụ bi na ya adị ha wee na-agba ya ọgwụ mana ya afọ na dete na-adịghị emetụ nwa na ha mgbe eyirikwa akpa nyi anyị rọsh ya o nwere children hospital dị nso ebe mbi anyị rọsh ya wee mee nwata admit dọkịta jụbazie ya injection sị na ya mara nọ nọọsụ na-agba nwa ọgwụ dọkịta si nweta deposit Chineke mebere transfer dọkịta 50,000 si anyị bugodi ya treatment ka enwe ike wee revive nwa megide ihe niile dọkịta nenecha agba ọgwụ n'ebe nke anyị kwe drip kpụọ nwa isi anọ m ebe a cha nwatakịrị jizie nwa ya na mgbe si ya mgbe ka m bịa naba na Chineji n'ihu m ka ọ nọ wee na-esu aka na wee na-asị ọsai ọmandere gị na mma wee sị kedu onye bụ ọsai nwaanyị a bụ nwaanyị ajadu na-ere ụgwọ ọ mụ bidoro ya ahịa ụgwọ ọ na-ere ọ ka yipụrụ akwa ụjọ last 7 months I think so yeah nwaanyị ri ego o ji bido ahịa ụgwọ ndị na-azụ ahịa ụgwọ ma n'ụtụtụ ndị be ndị ebido ụgwọ egoro ha ụgwọ bifo ha ji ha na-agba ụzọ 7 o'clock ha nọgide bifo 12 efe ha erechago natabe ha bịa zuo ike wee chebiri onwe ha maka nke echi ya ka nwaanyị a jekwuru otu nwoke ọ sịtara ya na di ya dị na masị na ọnọdụ ya nọ na kemgbe otu izu nke 1 week na ya azụbeghị anya na nwa ya na ahịa na enweghị ego ya ji n'aka ka o nyere ya ka nwoke wee sị anya jikwa like ejikọ nwoke maka na a young widow nwa 28 years ka ike na okwete kpakpa na onye ya 20,000 iwe di na nwaanyị a wite anya mmiri gbara ya fake alert nsị ọsị m nọ ihe mere wee sị ngwanye m nọmba dị manụ wee kpọọ dị manụ wee sị ya ọga ka eke isi eme ụdị a na-eme onye eme ọsị m kere onye mbụ onye ka mbụ ka ka mezi ya bụrụ ihe bụrụ ma wee sị ya ọga na-enyere gị from now till echi ije ka gị na nwaanyị akpakọ ọfụma ọga nwunye gị ka dị ka nwunye dis ọga bifo agba Krismas 25 akwa ga-afịa obere na m agba eze nwaanyị ka m sị onwero nke mbụ but nature will locate you and ọ ga-elocate gị n'ụzọ adịghị njọ that na ntị nụrụ ya ga-asụ wuruwuru kedu ihe unu ji eme arụ kedu ihe ji eme nsala na ọ bụrụ gị ka a chọrọ na be gị adịghị nwunye gị wee jekwe gị nwoke ka o nyere ka wee bụrụ ọnọdụ a na mụ si na fon ya pụọ adị m abara gị mba just watch out and see just come let's try nature now ka m watch ya ebe anabago m tizie nwaanyị ahịa na nwa n'ezie juzie m origo na ọsịmba ma iwe mgbe ha nọ ka mkpọrọ nwa be m si ya ngwa ya tinye na flas ya bute hospital maka ọ dị nso n'ebe m bi si ama na ọgụ ụtụtụ ka m gbaitezie anọzi m n'ụzọ kpọba m si ọga biko na m amaza m kọl ka m gbagogode enube m na nna agba na chi ejigo ngwụcha ahụ kọl ya ka na-abịa ọsị m mba ekwe m aza kọl ya nwaanyị a mechazie kpọọ m si m n'ọsendịgo n'ọsendịrị ya 25,000 nsị ego ole ka ije kwubiri ọsị na 20 nsị ya gee ntị na 5,000 okwu ka o wee kopi isi ọ nwe ihe nchọ ka m mee ka ị mata ebe a ọtụtụ mgbe onye nọ n'ụwa yọbachi ihe karịa ya bịakwana ya ọtụtụ ọnwa nwere ike ịdakwute mmadụ nke mmadụ ji wee bụrụ mmadụ ele ha anya ịnye n'aka nri na n'aka ekpe nwere ihe ị ga-emenwe wee chọọ ka ga-emebi ka ịchọ enyemaka ebe ọzọ dịka nwaanyị ajadu onye enweghị onye enyemaka achọrọ m ịgwa gị na ihe niile mmadụ nọ n'ụwa anaghị m ata nwaanyị ajadu ụta mana ọ bụ nwoke a bụ nwaanyị ajadu abịakwutere ka o nyere ya aka besara ya akwa arịrị si ya na ka o si wee dịrị nwanne na nwa m na-anwụ n'anyị ihe kagoro ya mkpa bụ ka nwaanyị ajadu gbasara ya ọ ga-emakwa na ajadu bụ nnukwute arụsị kedu ihe iche mere ndị Igbo ji ekuchi nwaanyị ekuchi n'oge gboo kedu ihe eji emedo ya emedo kedu ihe eji awa ọjị tụpụ ọjị tụpụrụ ya mmanya nwaanyị bụ oke arụsị agba ọta efe mana ụfọdụ aghọtaghị ya ekwubuo na m ya n'ọnọdụ vidio m mere last year wee kwuo na gịnị nwere na nwaanyị bụ arụsị
ụfọdụ na-aghọtaghị m onye kọọ n'elu ọkọ n'ala. Achọrọ m ime ka ị mata na ihe ndị gboo ji emedo ya emedo bụ na di nwaanyị a nọzi oche ya dobe ndị mmụọ eleghị anya na di nwaanyị a nọzi mana nwaanyị a ka nọkwa be mmadụ. Ọ dị ọtụtụ mgbe ajadu nwere ike ịpụ n'iro dịka m na-afọta ọtụtụ ndị di ha nwere anwụ na-afọta ya dịka ọ bụ ọnọdụ eleghị anya na ha enwee na mmiri ma na ha enwee na nke mmesapụ ahụ nke ndị oyibo na-akpọ freedom. Odi na oke eketa odi na oke afọta odi na oke enwe ha ajadu na-efegharị na-emepụta ihe ego. Mark my word, kpagharịa n'ogbe gị na-egharị anya. Gịnị ọ dị ka nwaanyị nọ na DJ nata nwoke ihe ị ga-erite debe ebe ihe ọkụ gburu akwa na ọgọdọ na nwi. Yes, ihe ndị ọzọ ọkụkọ si ihe na-ewute ya bụ na ya nwụrụ nwoke kọma na ọ bụ na emechara ya wee were isi ya wee nye ụmụazị. Achọrọ m ịgwa gị na ọ bụ ụda idinara nwaanyị nọ na n'ọnọdụ nwaanyị a ji wee bịakwute gị idina ya gbanyere ya fekala nwaanyị wee were ọnọdụ anya mmiri wee sụọ aka na debere gị. Ọ ga-akwa ụjụ nakwa bere ọ nke a ka m kụziri ọ wee baa ibu si ọ ga-esi gịnị ma ya gịnị ya na-ekwu okwu kọwarị onye mbụ. Ọ dị ka o je nenechazie vidio wee kpọchi ya bazia nsị m save the videos ewe m ewekwe n'iwe nakwa kịta aka ya nwere si ọ ga mụ na ga-eji ya akụkọ. Nature will dealt with you. Mụ na ga ada akọ. Kedu ihe anyị ji eme nsọ ala? Kedu ihe anyị ji eme arụ? Achọrọ m ịgwa gị na ajadu bụ nnukwute arụsị. Ọ bụrụ na gị na nkwuo ya kịta ụfọdụ ga-asị ana m asọpọta ajadu ka oje gbawa n'ezi, ana m asọpọta ajadu ka onye mere di mmadụ. Anti nọrọ ana na obido họta ekọwago m uru ajadu ga-erite ma ọ bụ na o debe onwe ya na-anaghị edina nwoke. Ọ dị uru 7 aga m abịagobe ya ba na vidio m ka ị nene. Mana nke kachasị nke bụ na ndị enu na ndị ana ga-anọ ya nso. Ajadu ahụ agaghị anwụ ọnwụ ike nụ. Ọnwụ ike abụghị maka ya nụnụ. Ọ dị ọtụtụ elile oge erite ọkpụ ụmụ ya oke ụmụaka za ya. Mana ị gaghị asị maka na ajadu nwere nwaanyị nwoke ofu onye o nwere sizie m na ọbara ntị ọbasị. Bibles na mmiri na-ezoro onye ọma ma onye ọjọọ otu ọsọ Chineke maka osi bụ mana a sị na too much of everything is bad. Mmadụ mee ọjọọ ka nwata anaghị awa akwa nne ya ara nwe ihe mmadụ na-etofe etofe. N'oge gboo ọ na-abụ di nwaanyị nwụọ nwaanyị ka bụ obere nwa ka bụ nke ndị oyibo na-akpọ yọngụ a na-akpọ mmadụ ka o kuchie ya. Kedu ihe eji ekuchi ajadu ahụ? Nke izizi ọ ga-eme ajadu ahụ onye ya sense of belonging ọnọdụkwa dịka nwaanyị maka na onye a ga-anọ dịka di. Nke bụ a ga-ebunye ajadu ahụ oche ọ ga-anọzi ofu ebe ma nwoke ahụ ọ dị mma ọ dị ya ma ọ kwetara na onye ahụ ebe ahụ ka ọ ga-anọzi. Nke ịtọ ọ ga-eme ajadu ahụ ọ na-agagharị. Nke ịnọ ọ ga-eme ajadu ahụ onwe ihe a na-akpọ ọgaracha elu gara anụ nwoke ahụ ka ọ ma nwoke ahụ ga-ewekwa dịka ezinụlọ andị nwoke anọghị ọfụma ahụ ekuchi nwaanyị n'oge gboo. Akawago m ya ebe a ọ nwoke bụ ọgaranya maka na amali dị na nkuchi ahụ buru ibu maka na enwe ike na ebe a na-ekuchi nwaanyị nwa bata na ya amụọ nwa ọ nwoke a ga-afụkwa maka nwa afụ maka ụmụ nwoke ahụ hapụkwara apụ nwụrụ anwụ. Nwanne a na-akọwa ụfọdụ asị kama na sọpọtụ onye nwoke nsị ya ya na-akọwa ya according to Igbo tradition. Otu a nọ taa ọ bụrụ na nchọpụta na di m na-enwe nwaanyị ọzọ ke nji bụrụ mmadụ oyi enwe m antị mmegbu onwe m and onye mee m ka m gbuo di m asị eka maka m gburu ewiro God forbid enwee m ikie. Nwoke mara ọrụ dịrị ya rụọ kwanyere m ugo dịrị m nye emena ka m fọdụ n'anya ya bụrụ onye ka dị mgba n'azụ dị onye m na-ajụ for us know yourself what enwe nwaanyị enwe what iji ime onwe gị akwọ na ya bụ enwe what. Onye ọbụla nwechara nke ọ na-ebube die mana apụta na social media onye ọbụla na-edebe ahụ ka die I married the best man on earth na social media kwụrụ ga na-aka around tutu ahụ not ọ bụ ebe nọ maka na mmanụ onwe onye emepere ike ka a weghara ịfụ nsa ka m wee chi ya n'ihe m na-ekwu. Kedu ihe unu ji akpa arụ? Ọ bịakwute gị chọghị inyere ya ka rapụ ka o jebere onwe kịta iburu gị arụ buru ụchụ buru ọrụ akwụ onye m gwara ya na weti I tell him ọ na-akpọ m since block ya everywhere maka nwaanyị kpọọ m si m na send video 25,000 si ya wuru ego ahụ. Kedu ihe unu ji eme arụ? Ịchọghị inyere ajadu aka ijebere onwe gị. Nke ịtọ achọrọ m ime ka ị mata ebe a dịka ajadu nke nọ na di nke na-eme di gị nwere ebu ewido Paul dị gị mma Okeke dị gị mma Sayensị gị onwe
iwe ike ije di na cha nwoke bata ofu nwa ga-ada ahụ were ego ahụ enyere gị wee treat be gwọbọ ya ọtụtụ n'ime unu amakwuo na enwere ụfọdụ n'ime unu na chunu na asọ mpetọ enwe ndị chi hapụ stainless chi ịmaghị ihe dị otu ahụ dị mmụọ gịnị asụ achọghọ mfọtọkọ ịfọtọ ọkpa ha ọ na-apịa ya ihu n'azụ ozigbo ọ chọghị ịma ma di gị ọ nwụrụ anwụ ihe onye didebe bụ bie ezigbo ndụ kwa ekeresu ndụ ga-akpanyere ị ga-eme gị inwe ugwu ọzọ ọtụtụ n'ụmụ nwoke na-asị ya na-atụ ụjọ ara ajadu ya ma ebe dị elu ọ ga-asụsụ n'ụdị asụsụ ahụ itinyere ajadu aka nyere ajadu ka ọ ga-emepere gị ụzọ ọ ga-asọrọ gị ọfụ ọ ga-ekpere gị ekpere ọ ga-ebupụrụ gị ihe ike na ihe ọzọ enwe ndị na-eji ya achụ aja fọdụ ihe ojo ochie ewido nye si ewu nwee ọgọ metee ya aka mana nke a kịtazi ha kuchizi nwaanyị ụmụ nwoke nwa na-ekuchizi nwaanyị kwa onye nyeju ezinụlọ ya afọ were achọ onye ọ na-ekuchi a na-efegharịzi efe na-enu efe n'ala nwekwa onye nna atụta mama gị nwa bụkwa bụ ajadu kwa ekpere onwe gị ugwu banyere onwe gị ugwu ọtụtụ ndị buru gị ụzọ gbaa ajadu a na-eji nene ndị kpara ajadu 90s agwa gị na ndị agha na-emechi enyi mana ha na-eji nkwanye ugwu na-ewere ebi ndị nke kịta bụ aka chọ ka ha were ya kpaa ya ka epesụ dee eke uri ọnụ marakwa ya mara na igbu ichi na ide uri dịkwa iche o gburukwa egburu ụfọdụ n'ime unu a na-eme arụ na-akpa nsana chefu na ajadu bụ nnukwute arụsị n'ọrụ onwe ochie n'obe ndị mmụọ ị na-afọtọkọ onwe chanọ mmadụ ka ị na-eme n'iji ego n'ekwu ya gbasara masị m ọ ga-eburukwa ahịa ibu ahịa azụ dọkwana gị ihe mere ga-echire mana ọkwa m akwa ụjụ n'obe until you do the needful adị m abụghị onye ndị bi ime vidio ekwesịrị m ịkwụ ọtọ baa mba na vidio amanya ekwugo m na mma mbazi mbọs ihe dị n'ụwa bụ asụ ọrụ ọmara ọmara atụrụ ofe nyafere isi n'ọhịa kpachapụrụ onwe gị anya eje na-ekotere nwunye gị ọnọdụ ga-eme ọ na-ata aka n'eze otu ahụ ndị asị oche ndị asị nọrọ be ndị mgbe ichara di ha nwụrụ anwụ na obi dị ha mma ọ bụ ya kpatara ndị gboo ji emepe omenala ha ka nwoke a nwụrụ anwụ ghara ịbịa n'ọkata ọbịa kpaa nwoke a na-abịakwute nwunye ya kpa ya ahụ rịbọrịbọ agụ ọja gọpụrụ ọ ga-emekwu gị bụ nwaanyị chịkọ onwe ha ọnụ mana aka nwekwara ndị nwegoro emecha ntamimo ndị afọ oriwere ma afọ eji ikpeazụ ọ bụrụ na ị na-anya n'oge gboo na ụmụazị amụrụ n'azụ nna ha ndị ekuchiri mama ha mgbe a mechaa nwụta nwa ofu ma ọ bụ ebo na ụmụazị ahụ amụrụ n'azụ na ụmụazị ahụ bụ otu n'ime ha bụ ndị ji gbara ego mana nwoke ahụ tọbaziri ya maghị ime ajadu ahụ o ji mụta nwa a jee bie ọ dị egwu ka o nwee ike inwe bie mana ịbịazie baba ajadu ọ mụrụ nwa o jee ebe ahụ mụọ odo ji ndị a na-egwu egwu ikwe saa n'anya mana ọ bụrụ na gị na ikuchi ajadu ju obi ya niile fọ gị na ị ga-achọpụta na ihe ị na-eme na-aga ma ịkwụba aka gị ọtọ na-ejighị mmewu burukwa ụzọ mbife na-achọkwa ajadu ị na-ekuchi burukwa ụzọ dozie ebe gị na-ede ezinụlọ gị anya like ka m kwuru ya na mbụ ikuchi ajadu bụ ndị ichie onye ji ego na-eme ọ bụghị onye ejighị ego na-amaneji ọ chọba ajadu ọ na-arị elu na nchịkọta akọwakwara m n'ọdụ ọtụtụ elele ajadu ga-erite ma o debe onwe ya ma o debe onwe ya nsọ ị ga-emenwu ya bie ndụ dị otu ahụ ọkwa eke eme ji uche na-akọ wee bie na mana ajadu ndị ga-emenwu ihe dị otu a bụ ndị dị naanị gboburu nze m ụzọ daalụ